Motumba, you're welcome. In fact, we are so glad having you in our midst. I can remember the day you came to us to discuss the issues concerning the Igbos and the Oduduwa People's Congress. It was a success, proving that what Igbo War Union is fighting is bringing ourselves together and uniting ourselves together in one vision and one wisdom and one vision and one spirit. And in that case, for you being in our midst today is to prove that that vision is there. The promise you people made that day, that from today, that the Igbos and Yoruba have come to be one. And then I believe for you being in the midst today shows that we'll have the future hope in the name of Jesus. You are welcome once again. And we will the Igbo World Union. Because no Bacha preach on your language and Ambrosia. Iya wuli ne men and doge no Bachita, Echefulea, no Boche, Igbo War Union Weroke, Nala Southwest. Igbo War Union will to be the bill. Oh, to Umun Neja Chikoto. Awotu umunne neja mana wanne ha awotu nenye wannaka eba wona abage Igbo Union naza eberahu wo oke agawara niru odiseke wana ha mpotara no wesise kotu ahụ lazi azo ma ajụjụ wee wụrụ n'ụbọchị taa kedu ihe mere otu ahụ ya bụ Igbo Union ga-eji wee lụọ ọgụ niile alụrụ wee zọta steeti niile azụrụ n'ala Igbo zọta ihe niile pụrụ iche nwe ihe ọma n'ala Igbo ọwụ Igbo Union. Ihe mere na were anyị dere hazie ya desna ga dị mma ọ bụrụ na emezie ya ebe a ga-emezi emezi n'ihi oge ahụ na-ekwu okwu a ọ na-edo anya na ụmụ anyị ndị nọ n'obodo oyibo na-adị mkpụrụ mmadụ ole na ole nọrọ n'obodo oyibo mana ihe o ji wee dịka ọmara mmadụ ọbịarada zazie nku n'ụbọchị taa nke bịara awụ na akpọrọzi ya Igbo World Union nwere enweghị obodo ndị Igbo na-anọghị n'ụbọchị taa nwanne ọbụla gafere Ọstra ọgbakọta nwanne ya niile tupu gị na-ama ihe na-emenụ ụmụnne niile n'obodo a niile anọ na n'Ọstra a na-agbakọtabụ ị gaa na USA onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na South Africa onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na Malaysia onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na Korea onye ngawa ọgbọrọ nwanne ya ị gaa na Ọsta ị gaa onye ngawa ọgbọrọ nwanne ya na Germany na Asia countries. All we are making way like Saga de Ma. Can you go better, Mamma? Cobo, Edgewood Saga has you 12. You know what it's changing in another. I think it's joy we. He need what you will be doing. He need what you will log out. He need what you will do now. We will Union. Igbo Kulitenu. Okay, Agaraki Rugo. Okay, Jamawane. Okay, Jamawana. Can you be done? Chua na-eruochi n'ihi na ọ dịzị ka chi ọ na-eji na ihe ndị Igbo n'Igbo bụzi ndị asụsụ ha na-anwụ anwụ n'Igbo bụzi ndị ejimeji anyị na-eme ihere n'Igbo bụzi ndị ga-abata n'ụlọ ha taa ihe nne na nna na-asụ ụmụaka bụ oyibo enwezikwa onye ọbụla na-agwa nwa ya okwu Igbo enwezikwa onye ọbụla na-enwe ịhụnanya ebe ọnụụlọ ndị iche iche na asụsụ anyị na-eji mara anyị ọ bụ ya bụ ihe ndị Igbo War Union na-esi n'ụbọchị taa na anyị ga-eleba ya anya ka ewepụta asụsụ Igbo ka ewepụta ejimeji Igbo ihe na-eji wee mara Igbo ka ọ bụrụ ihe ga-aga n'iru Igbo War Union wee gaa n'iru wee were agalaba niile wee jikọta obodo niile nọ n'ofesi wee si na ebe nwee n'ofesi afọ niile onye ọbụla gbara bịa United States of America ya na-eme Congress ma ọ bụrụ na eruteghị ala Igbo enwere ka ọ dị abụ na ego ole a na-emefu n'ịbịa Congress na US bụ na mara na anyị na-agbara ndị obodo oyibo ego o mere ọ dịzie ka ụmụ anyị ndị nọ n'obodo oyibo ihe a na-akwadozi mụ mgbe ọ bụla na-aga ime Congress were ohere ahụ oge anaghị ga-ama na ndị Igbo nwere ejimeji a na-eji emeche Congress edokwe ya banyezi na aka ndị oyibo na-akpọ ejimara mbusut n'ụbọchị ata anyị wee sị na ọ ga-adị mma na eyiwere n'ala Igbo Igbo War Union na-eyiwere agalaba niile n'ala Igbo wee gbaa gburugburu Igbo niile anyị sị ọ ga-adị mma na akwara ozi iche Igbo War Union banyere obodo a na-akpọ Niger steeti wee yiwe obodo otu a na Niger steeti banye Abuja wee yiwe na Abuja wee sị na ọ ga-adị mma ka abanye na Southwest n'ihi na ozi adịghị ga-agba ọsọ wee gbagharịa n'oge na-adịghị anya n'ihi na ihe anyị ma bụ na nwa na anyị bịara ikunye obodo ọbụla anyị gara anyị wee bata na Ọyọ ala Ogun steeti
bịa iwe Igbo World Union. Anyị lere anya sọra dị mma ka anyị gbapụrụ ọsọ n'egbughị oge anyị bara n'ala Ọyọ steeti ga-eyiwe Igbo World Union. Anyị gbapụrụ ọsọ gaba n'ala Edo steeti ka ga-eyiwe Igbo World Union. Anyị gbara ọsọ jere n'ala Ọshun steeti jee yiwe Igbo World Union. Anyị gbapụkwara ọsọ jere n'ala Ondo steeti jee yiwe Igbo World Union. The Southwest Igbo World Union agazere gburugburu. Ajụjụ wee bụrụ kedu ihe a na-ekwu okwu ya n'ụbọchị taa eyiwe Igbo World Union na Lagos steeti na-erubeghị abalị ole na ole nke bụ mgbe a gara n'ihu the chairman na Lagos steeti nke a ga-etinye ha ugo n'ụbọchị taa ga-emekwe kụrụ mmana na ofu bụrụ ihe ahụ na o metere na-erubeghị ofu ọnwa na Igbo World Union enwere skuulu ndị Igbo na Lagos steeti taa. Ọ bụrụ nne ya ya ọ bụ na Igbo World Union nwere ike nweta skuulu na United States of America na Texas, nweta skuulu na France, nweta skuulu na Spain, nweta skuulu na South Africa. Biko unu mara na Igbo World Union nwere ihe a na-agba mbọ ka Igbo nwa aha na ọ dịzi ka asị na aha anyị ga-efu mana ịsa m ka anya ma mfu onye kpekpere ka oke ndị Igbo mwela azụ ọwụ ihe Igbo World Union na-azọ oke anya ma lakwara azụ n'aha Jizọs. Echekọta ya ọnụ biko ọ bụrụ na anyị gaba n'iru chi ga-eji chi ga-abụ n'igbu ya keke pụtanụ n'igwe onye ọbụla mana na Igbo World Union awụla agalaba na-enwere aha na ihe anyị na-arịọ n'ụbọchị taa bụ na onye ọbụla anyịkọta mamịrị ka ọ bụ ọfụfụ were ohere na-asị na Chineke nna nkere igwe nke ụwa nrọpụtara ka aha Igbo World Union si wepụta rọpụta ka ebumnuche niile si na-aga ihe a na-ekele Chineke na n'ụzọ niile pụrụ iche taa sị ọ ga-echebe ndị Igbo World Union. Igbo World Union, Igbo World Union, maka ọdịmma ndị Igbo gwanụ Igbo kelenu, Igbo kelenu, Igbo kwezenụ, Igbo kwenụ. Onye a na-ekwu nwere